Soludo bụ the best thing megoro Ndigbo so far. Ana m ekwu ya with fact and evidence. Ezeaku ọ sị gịnị? Ọ sị na Soludo bụ ezigbote ihe Chineke ji wee gọzie ndị Igbo. Ngwanụ ka anyị ga-enye ntị, o nwekwa ike o jikwa point ka anyị ga-enu ntị n'ụdị nke mara ebe point ya na-aga. Ngwanụ ụmụ nwanne m. Igbo be anyị ma mmanụ nke echi ya zelu aka Maazị Ezeaku Ejiofor, onye ndu na onye nchịkọta omenala bụ ụzọ eziokwu na ndụ worldwide. Tata achọrọ m iji ohere a ụtụtụ anụnwa, tata bụ Monday, right? Wee kene His Excellency the Executive Governor of Anambra State in the name of Charles Chukwuma Soludo Nwamgbafọ. Soludo bụ the best thing megoro ndị Igbo so far. Ana m ekwu ya with fact and evidence. His Excellency Charles Chukwuma Soludo bụ one of the best thing megoro ndị Igbo. Ihe ọma maka limit here to Anambra State or bring salt to his effort for the freedom of Ndigbo towards his action to the criminal activities that held our people down for years, for centuries, all in the name of religion. So His Excellency Charles Chukwuma Soludo, but one of the best in megoro Ndigbo as of today, also na one of them. Igwanyi megoro Ndigbo ihe ọma. Soludo so na one of the them. Wepụtara onwe ya, agbaghị position ya, agbaghị na Nigeria bụ ebe eji religion agafelu with okwu asị, but he put on what we call self-determination to deliver our life and our unborn children. Nwanne enye afọ sapọtọ na Facebook na email to 8 pastors arraigned na court and they were all remanded in prison. Soludo, Chukwu gozie gị, Anabai gozie gị, Anagụata gozie gị, ọ ga-adịrị gị na mma. Nwa Maazị Ezeaku Ejiofor sị ka m gụọ ọlụ gị ọfọ n'ụtụtụ a, ọ ga-adịrị gị na mma because na-ebianụ n'ọgụ nna anụ. This is what I have been fighting since. Ndị Igbo na ndị be anyị, ndị Igbo na ndị be anyị, ọ nwayọọ otu ibidoro ya kịta. A lot of them aka eme arrest erika, which mbatakpo isi gị na mma eweta petition to Udogachi office with evidence. Ejebutebe ha ofu. Thank you for coming to my aid. Thank you for responding to my voice because some bido tiwe mkpu a na Igbo. Because some of you governors, senators, were victim to them. Unu believe about all these criminals. Many of you na-atọ ha ụjọ. Ụfọdụ n'ime unu na-eji agwọta ọgwụ na ha chọrọ ime politics, nwa dibịa analụfe ego, fada analụfe ego, all those things fraud, ọ da alụ ọrụ. Ọmụnwa bụ onye isi mere native doctor arrest, mebe ha arrest na Anambra before the governor start. So my teaching, my effort, my fight, so n'ihe motivate His Excellency Charles Chukwuma Soludo today. Obido m ihe ọ na-eme na Anambra. Wee sị biko, onye ọbụla bụ onye Igbo, onye eme ihe ọma na Igbo kene anya. Chukwuma Charles Soludo mere ndị Igbo ihe ọma. Mmasị na o mere ndị Anambra, Igbo in general. Nke a ka bụ mbido. Arrest a ga-agagide ruo ebe ndị bishọp ụnọ. Biko na ndị a bụ arụ mere Igbo. Ndị a gbuketere ụmụnne anyị. O nwere ihe m na-erite na-akwụ ma ọsọ mkpali ka unu na-akpali m na-akọ m ọnụ. And onye a na-akọ m ọnụ bụ onye m chọrọ ọdị mma, onye mma na ọ dị ime nwa ya nọrụ briji ọma mma. Pastọ ugwu ya na ọ ga-amụ ka nwaanyị Hibru na ọ ga-anwụ. Na-agwa gị na enweghị Jizọs ma ọjụjụ na-eme ka nwaanyị mụọ nwa n'udo. To soli solution ị ga-efolo bụ gị ị ga-aga surgery ma nwa gị nọrụ briji kupụta nwa afọ. Ife a ihe m fụ na my NGO asọ gị na ngụtara ya na school, asọ gị na ngụtara ya na akwụkwọ. Ife a bụ afọ na ihe amụrụ amụ ka ihe agwọrọ agwọ. Ihe a bụ ihe m fụrụ mụọ amụ. Sọsọ ihe dị iche mụ na medical doctor tab na ha gara school. Mụ nwa mụrụ ya amụ fụ ihe dị iche. Fight gide mepekwuzie hospital, ọ ya aba na-ekwu a na-eme eme. Ọmụnwa Maazị Ezeaku Ejiofor wete 50 million. Na m edowe 50 million. Anambra nwere 17 local government if I'm not mistaken. I don't know if I'm not mistaken. I think 17 local government or 20 something local government if I'm not mistaken. Kedu onye Agụata local government dara ngwụlọ Jizọs mere ọ gaba ije? Kedu onye Idemmili North and South dara ngwụlọ Jizọs mere ọ gaba ije? Kpọtụ ya.
bịa were 50 million. Kedu onye Ọnịcha South, North and South dalụ ngwụlọ Jizọs mere ọgaba ije? Kedu onye Anambra West? Kedu onye Anambra East? Kedu onye Orumba North and South dalụ ngwụlọ Jizọs mere ọgaba ije? Kedu onye Ihiala dalụ ngwụlọ Jizọs mere ọgaba ije? Ife a bụ ọgụ nna anụ ka ndị be anyị face reality. Government has the final say. Government bụ God gị. Government bụ Jizọs ahụ na-achọsi. Soludo bụ your God. I'm telling you, Soludo bụ Jizọs ị nwere. Jizọs andọcha ji wori unu bụ gọọmenti. Your governor, your president, your senators bụ your Jizọs. Ndị mere ji dị ndụ taa bụ your governor, your senators, your president. Your governor decide na ị ga-anwụ taa, ị ga-anwa, nothing will happen. Nta ma mfe n'ide. Na ihe niile na-agwa oke ite, ihe niile na-ajị Jizọs emebalalala fancha nọ na prison nkịta to get them prison n'Ọka. Enwere fancha taa ga-akpọ Jizọs disappear, and the condition Soludo wetara dị very open and easy. Ọ bụrụ na Soludo bụ ajọ mmadụ, ọ ka itinye a strict condition for them to receive victory, freedom. Mana ọ gwara ihe dị very simple. Gwuo oke ite ahịa na-agwa, ọgwụ ahịa na-agwa, disappear from prison. Nobody will arrest you again. Ngwa mera bakashida bababababa si na prison pụta, nobody will arrest you again. Nnọrọ na-egbu ụmụnne m na asị mgba nkịtị maka ego. At the age of 17 years, ma abụrụgo m a millionaire. I could have controlled millions. Before n'ọnwa in 2014, I have about 6 trucks, 60 parts na-agba n'ezi. Onye nwere 60 parts at 2014 abụrụ a poor man. Before mbata social media. Before social media m 2018, my wife bụ kpọbata m social media. Postiri nwoke m video na my site ebe na-arụ n'enu no museum. Post ya na Facebook handle ya, people isn't interested to help the man. That is how I joined social media. On that first night, Chief Otezi first New Year of 2018. Otu aka Ezeaku si bata social media. Tupu mbata social media, produce gom film, spend over 3.something million. Na-ekwu na my local government ụzụwa na-ata afụfụ. Chiwantalago na eti ụzụwa na-atagbu ọnụ ha n'afọ maka ajọ ụzọ. That was 2015. Tupu mbata social media, mụnwa so n'onye go one of the best car n'ime afịa anyị at that type mgbe afọ. Ana m agba 3-seaters Highlander ngo na Kotonu. Then, tupu mbata social media, so nwere ife nwoke na-enwe ho tupu mbata social media, amụgo m nwoke mụọ nwaanyị ruo n'enu bụ boys quarter n'ilu, nwee a lot of properties na Mkpọ. So amụrụ m ife m eji maka ego m eji ego m again today. Kedu ihe ọzọ m eji ego me? Ụlọ niile nwe keta ofu bed ka m na-alalụ. Ihe niile nwe kosi ofu bed ka m na-alalụ. Moto niile nwere ofu ka a na-eji ebu m na ya. Ofu ka nna anya nia. So why can't Mathias Ezeaku stand for the good of his people? Nna agwa gị na-akpọ m iyi with imagination. Ịma ọ na-ara na-agba gị. Ịma ọ na-ibe criminal. Ịma ọ na-ibe deceiver. Nwa onye ọcha na obefa were telescope na-afụ ihe na-eme na be nna gị. Ị nọrọ ebe a na-afụ vision. Ihe ọ na-ahụ adịghị gị. America na obefa were telescope na-afụ ihe na-eme na northern part of Nigeria. Send a bomb there. A kidnap nwanne fa na 2019. Were telescope nyuo febe nwanne fa nọ na Sambisa Forest feje butie ị nọrọ ebe asị m na afụ vision. Nji egwu, if I become a governor tomorrow, provide what it takes for you to be creative and productive and give the state what you want. Fugebi na-eme ekpere mechi anya time ị ga-emepe anya na-arụ screen for you, go to prison. I repeat my word. Ma ndị na-eme cut and join video na-epost ya ndị ọchụ. Ọkwụ na anụgoni onye guy point o ji wee si na Soludo bụ ezigbote ihe Chineke ji wee gọzi ndị Igbo. Ikwete n'ihe o kwuru ka ọ bụ na ikwete ha, biko dee ya n'efere mba ụwa. Inenekwa anụ ọfụma mara ma pastọ ga-eso na ndị a ejidechara ebe a. Ụfọdụ jezie ụka kịta ajụọ ha, ebezi ka pastọ gị nọ? Ọ sị pastọ anyị jebere obodo oyibo na emere invite obodo oyibo, so nene ọfụma ọ bụ na pastọ gị nọ ebe a ịma na onwe ha obodo oyibo jere na o so na ndị Soludo jide si na ha bụ fake. Ọkwa Soludo kwuru na ọbụ ọkwa m. Ndewo na ụmụ nwanne m, biko unu echezọkwana ịlike, ishare, ịsubscribe. Daalụ.